anyị si tata dị ire ihe a na-ekofu onye amaechi egwu ọnwụ Olum so na chi ajọ iwu uke ihe ọbụla bụ ajọ iwu do na ndụ ya anyị si n'ọnya ka a na-asị ka ha fụọ ivu uke ivu akụlụrụ ivu aragana ka ọ na ndụ ya ọ ya bụ onye chie nri ite ọ ga-esili chie tata ka ọ bụrụ na chi odo ka ọ ghara nwe mmụọ sili na olulu iyi na mmụọ ya agbabịa ụta na ọ dụrụ ọcha na ọnya bụ ibe a na-ebufu tata ka mmụọ niile ka anyị na mmụọ niile wee dị n'udo onye mmụọ nri ka mmụọ nabata si na bido taa gara n'isi agha azụ awụ ya okwu na ụka ajọ ire a sị na ọ ga-afụ na ndụ ya ma ndị ọmalụme na ndị ọmara ọwụnọ nke nwoke zube na ndụ ya ụnọ nke ajọ nwa ya zube na ndụ ya a sị na tata dibịa na ọ ga-afụ na ndụ a sị iribele ga-afụ ya n'iru na iribele aghazi na-abịalị ya a ga-eji ya na ama iwe a na-ayọ na ndụ ya a sị anya ghara akpụ ya unu ga-enye ya osie na-abịa anya ime mmụọ bụ ose o ji ya alụ ọlụ mmụọ ya ọ na-abụ na igwe a na-abụ na mmụọ a sị na iwu unu ga-emeli unu izile gosi nye kụzielu nye ka ọ fụtalịa ire a sị na imi ya na-ekute ikuku dị mma ọ na-agha ada ụwa ma ọ na-agha ada obodo mma ihe ọbụla bụ ajọ nri a sị na ọ ga-afụ na ndụ na obi wee sie ike aka nkụcha isi ya na ọ ga na-akụta ego ọ ya abụọ ga-ana na ndụ ya a sị ebe ọbụla ọ zọrọ okwu ihe ọma mere tata dị iwe a na-esi ọ na-eme n'ihu na ọ ga-anọ n'azụ ọmụma nkwu na ọ ga-ana ọ na-eme n'azụ na ọ ga-anọ n'ihu na o mee n'ihu mee n'azụ na ọ na-eti ọka njọ ya kwu nke onye bụ ube na mmadụ a na-akpụ egwu awụ a sị na ọ na-awụ ka ekwu n'oke onye n'oyi onye n'ala onye na mpụ ma kwụsị azụ anyị si na ọ na-awụ ka ekwu a sị ajị ihe fụọ iwe ka ọ bata anyị si na nọ n'isi ya bụ onye amaechi egwu ọnwụ ndụ si ka emeghebie uche ndụ si ka etinye isi na mmịa isi na ọka etinye isi n'ihu ọchị oliche seche ma ọ nwụcha mịa ma na onwe anyị si m na ọ ṅụọ mmịa na ọ ya na-agbakọta ego ṅụọ mmịa na ọ ga-ama onwe ihe ọbụla o tiri n'ọnụ ya na ọ ga-ama onwe ọ yazi aga na-evuteli ya iwu uke ọ yazi na-evuteli ibe nsị na ọ mechie nye uche ya akụla ọnụ biznes ọ na-eme ọ na-agalịa ọbụla o tinyere aka ka ọ gaziwelie ebe anyị kwuru n'isi nkwenye n'isi onwe anyị si na anyị kwuru eke kwuo onye oyi kwuo onye agwa kwuo onye nkwọ anyị bụsị asọ na ọrịla anyị kwuru na ọwụ ka ọ ga-adị a sị nọ n'isi onye amaechi egwu ndị si ka ọ kụwa ọta ndị si ka ọ kụwa alịrị ka ọ kụwa ọmụmụ a sị na bidozi ụbọchị tata a sị na ọ ga-azị adụ n'ọgụ ọ ga-azị na-akụ ọta ọ ga-azị na-akụ ọlịba nkweli anaghị ya enyeli aka nkweli nkwa iwe ọma ya emelie ndị onye anwanyị nyere aka ndị o mere iwe ọma balotebie ọrịba anyị kwuru anyị si iribele na ọ ga-afịa n'iru anya ime mmụọ ọnya na ụnụ ga-enye inye ya ekute ikudu ma ọ na-ara ada ụwa ma ọ na-ara ada obodo nne ọbụla nwoke ma nwaanyị na-enye a sị na ibe ncha niile ya arụ ibe ebu na o buru esikwe nye ike aka nkụcha isi aghara abụ maka ya na ọ na-apụta ego ọ ya abụ ọ ga-ana ụkwụ na iji ebe ọbụla ọ zọrọ ụkwụ a sị iwe ọma soru ya ọ na-eme n'ihu na ọ ga-anọ n'azụ ọ na-eme n'azụ na ọ ga-anọ n'ihu ụmụaka ukwu ya na n'ọyịwa anyị kwuru anyị si na-ete ka anyị kwuru ya bee n'oyi bee ya n'ala bee ya na nkwụ anyị kwuru na ọka ọ dị anyị si na ajọ iwe ga-afụ ezigbo iwe ga-abata anyị kwuru anyị si na ọjị ọrụ na ji ọrụ a na-akwa na-akpa arịa enwe bụ onye amaechi egwu ọnụ ahịa akpa arịa ọ ghara akpa arịa na eke ọ ghara akpa arịa n'oyi ọ ghara akpa arịa na akpa arịa na nkwụ anyị si na ọnọgwụ ka anyị kwuru n'ọgwụ ka ọ dị anyị si ya ji efu ezigbo iwe bata n'olu usochi n'ọnya ka ọ na-ekofu tata anyị si na-ele ego a na-atụkwasị alụ unu ụnụwu ndị uke ụnụwu ndị ajọ ire esi na anyị si anwụrụ wee soro ndị ugbu ọkụ
He jump out. She has to jump. He say. He say. Oh God. He say. Oh, bunya. Eperi no. He say. Ada for kwana pakodo shenyike. He say